mana kanjo abanjo kana para ka eja yi oboda anya yi na anyi wane me anyị na ofesi abata na na-aga agbawa ha ọgwụ na ọgwụ agbara onye n'isi ka na-enye ya bịa ngoma ka enyere dọkịta ka enyere ihe ji 2000 mego me mahe mere ndọmpe kedu si na aka dọmpe ka anyị ga-esi mwane jeje wana dọmpe kageso mwane jeje wana lala dọmpe kageso dọmpe kageso mwane jeje wana lala dọmpe kageso dọmpe no dọmpe ibora wana jawa sochi anyị ga-ese wana Abuja anyị ga-esi oge ekwukezokwu ichie dọmpe ichie odugo Huju. Kezi na zebe me. Acha me sini na je Onitsha. Kwa kina sini shi je aba. Nende o. Demiro. How is it? Tell me. What's on for Dante? Can you see no able to record? Oh, Jehovah. aha nne ka ife anyị emere gị Asị m ka m bịa fụ gị. okay ngwa nọdụ na Deme. kedu afa gị Afọ m 16 16 afọ ama mma ka ife anyị emere gị Asị m ka m bịa. ọma nwaanyị onye ji gị ji ife nwoke ahụ ji gị na o nwere isi ọma ihe dị n'oso nwere ihe dị n'oso osu bụ ife ndị gboo mere nwere ya ji ife nwoke ahụ mere So, you na chi we will lose. Gịnị ya nwere ike We will lose ebe a. We will lose. Hey! Onye nlụzo n'ime ebe a. na mmadụ nọ ihe abụọ ọfịs Anụgo m ticha njọkụ